When the man I get taking a quam one night workable Ejiofor when the pattern message just call address to Mathias. This video is all about Made Mala how to set boundaries for himself. Made Mala how to set boundaries for your also believe in ya. And him in the midst of thinking no na achieve mepende Igbo anya, he is busy getting gaslighting and Igbo against one another. Mathias is busy now gaslighting Igbo against one another. Because people are gonna roboni bro, you boy can join the channel live for the first time. Because kabaro subscribe on our channel. Kabako na lumegine na bu notification. Giki make megine name with notification. Bobona I post a video obona nambiko ke kachasi mpa bu nke kachasi mpa. Because we have been ekuti na comment section. Comment respectfully. Onwe comment ya ka onye azụ comment ya ka onye Igbo maala ihe. Comment is na ka bandit. Comment is na ka ndị na mara ihe. Comment ya respectfully because ihe aba ahụ often. At least if not for anything, mala you are adding 1 year to your year. Idibo the last year. At least you should be a year wiser. Not a year you can make okpu. Because there's some lot of comment in now but and join saying onye nka what is all this? So in the midst of ihe anyị na-ekwu video mbosi we na address Mathias Kosi agwa Reverend Father Ejike Mbaka okwu, which is a very bad thing. Abi ha bụrụ ezigbo ihe. Reverend Father Ejike Mbaka is even if not for anything, as for the age or togaton, you must have to usher him the respect that he solely deserved. Because even him himself deserves to be respected. And more on the akpalin clergy people n'ụwa in this Nigeria as a whole, lo ndị Igbo. I don't know where we missed the track. I don't know where we missed it. I don't know I keep saying this in our quest to be civilized and to know things beyond our human comprehension. We missed something along the way. We missed our moral upbringing. Many of us have lost what we call moral upbringing. Many of us has lost Igwebike. Many of us also has lost Nwabonwa. In other words, a child is the child of the community. Many of us have lost it. Many of us, in the midst of this chaos, many of us have lost that truth. There are so many people here who heal him na channel, healing na comment section. That triggers their belief system, their emotions. I feel the heat. The reason why I'm here is not because it's because now I deem it fit to put my face on the line and to make sure that again I dish out what I have inside of me for another person in there. If not for anything, and improve, take correction and to not blog every news we wouldn't be here today. That is what I'm trying to also to make to Mathias to understand. No. There is a way you can do your thing honorably without endangering or involving another person into your activities. Man, above all, can any hate you work with Mathias or the one? Emana Mathias Ezeaku Ejiofor. Achigari gonde youth brain. Na yo na eme omena na bozo beziokwu ya. Wesi kam nchi atita brain nu back. Iyo na da asiba na ikacha akacha o ade ma akazi uka. Amemezi omenala. Asika juke nunu ogidi bụ omenala. Una magwara we dị iche na onye na-eme omenala na onye na-ekpere arụsị, onye na-agọrọ arụsị. Omenala bụ onye ọbụla dị ndụ n'ụwa bụ onye omenala. Pastor bụ onye omenala. Bishop bụ onye omenala. Reverend bụ onye omenala. Everybody bụ onye omenala. Ogidi bụ omenala. Omenala bụ azin ụdịdị ndụ ndị mmadụ ka Chukwu si kee ndị mmadụ ndụ ha na-ebi. Bible dị omenala dị n'ime Bible. Mgbe ije kpọrọ nwa mmadụ from nne na nna ya gwa na ị ga-anụ ya wejere ha mmanya kwụ ụgwọ isi ya imego omenala ejiri mara ndị otu Chukwu si kee ha mmadụ anwụrụ ahụ gị
ịkwa ya ga-esi akwa mmadụ ndị be nna ya abịa furu nwa ha ndị ọgọ abịa azi ihe awu omenala ka ọwụ azi abata n'obodo enwere ka ha si azin ụdịdị ha it is not evil ọ bụrụ ihe ọjọọ ka ọwụ Bible support ya omenala gwa ezu n'ohi egbu na mmadụ agwa na iko ebegide mmadụ ibe gị ha chere bụ omenala ị ga na-agwazi iwu na iwu a Christian or na iwe Muslim or na iwe pagan or na iwe Hindus everybody will dig in ndị omenala so unu adọzi na-afụta na onye a na-agụ ụka na ọ na-eme omenala no ị na-agụ ụka iwu onye Muslim o iwu onye Hindus o iwu onye omenala kama edizi ichewu na edizi ichewu na abezie na okpukperechi nke gị isi n'ọnwụ arụsị ka ya kpọrọ isi ala ndị kasị na Muhammad bụ onye ha ma ndị kasị na ndị Hindus so otu anyị nọkọtara na ụmụ onye omenala so Mathias Ezeaku ọ na-achịrị ndị mmadụ brain na-abụghị na ya akazi ụka na ya na-eme omenala pastọ na-eme omenala bishọp na-eme omenala asọsa mụrụ owu ịbụrụ onye Igbo iwe onye omenala kama nwezi dị ichewu ị na-eme omenala nwere ichewu ị na-ekpere arụsị so ihe Mathias Ezeaku na-emewo arụsị ka ọ na-ekpere arụsị ka ọ na-ekpere ọ na-efe ma iweta ọjị Chukwu kere ọjị ijide ọjị n'aka isi Chukwu okike abịama ọ gịnị Chukwu okike abịama Chukwu okike onye kere n'igwe n'ụwa onye kere mmadụ onye kere ihe ya bụ Chukwu okike abịama the Almighty God the superior the spring God the creator of heaven and earth ya bụ Chukwu okike abịama na-egbu ọjị kere eke anyị eche ya n'ihu gị onye taa ka ọtata ndụ ihe enwe nye anyị ụmụ ga-enekọta ya nwoke egbu anyị egbu ọ bụghị arụsị ka ị na-ekpere onye na-achọ ya n'ihu ka anyị nọ n'azụ onye na-achọ ya n'azụ ka anyị nọ n'ihu onye sikwa na ya ga-adị ndụ ya were anazere mmiri anyị taa ọjị a ka anyị tata ndụ ka anyị tata ọnwụ n'aha Chukwu okike abịama n'aha Chukwu okike abịama the creator anyị asị amen ọ anyị asị ise wu ya mezuo amen wu ya mezuo ise wu n'ọnụ Igbo amen n'ọnụ English ise ya mezuo amen wu ya mezuo ise wu n'ọnụ Igbo amen wu n'ọnụ English Chukwu okike abịama n'ọnụ Igbo God of heaven and earth the creator n'ọnụ English so ya Mathias Ezeaku na-emewe arụsị ka ọ na-ekpere arụsị apịrị apị ka ọ na-ekpere ọ bụrụ omenala ka ọ na-eme omenala dị iche from arụsị ikpere arụsị I get my point otu a ka ọ ha m n'ọnụ ọkwa na ije ụwa